ụmụ Igbo ihe njibe n'ụbọchị taa bụ ana m asị onye arụ ụlọ nye eri na onye rụọ nye rie. Onye ọbụla n'ofu ebe wee na-asị gị weta ego nke mbụ ka ọ wee mere gị ekpere ka ị wee kpataba ego ijee ọsị gị weta 100,000 200,000 250,000 ka e wee mere gị ekpere ka ị wee nwee ego ka o wee tiwalụ gị ụzọ. Onye ahụ bụ onye ori, onye alụrụ onye eri na ụwa kịta agafego mgbe mmadụ ya anụrụ ofu ebe si na ọ na-eme ekpere, ị jụọ ihe ọ na-alụ, ọ nwere aka ọrụ, kedu ihe ị na-alụkwa? Ọ sị na ọ na-eme ekpere. Ka m gwa unu na mmadụ na ofu ebe na-eme ekpere ọ bụrụ ya bụ aka ọrụ. Onye ọbụla ya ejechọ ihe ọ ya alụ, ị nweta ihe ya na-enye gị nri. O nwere ọtụtụ ọrụ dị iche iche mmadụ ya alụ, ị banye n'ọrụ rụba ọrụ nwetebe ego. Kamgbe m bịara obodo ọ nwebe onye mfu n'ofu ebe si na ọ na-eme ekpere ndị mmadụ tụtabara ya ego, ma ọ na ọ bụ pastọ nọrọ ofu ebe ọ nwere ihe ọ na-alụ, a na-atụtarị ya ego ka o wee tiwalụ gị ụzọ, ka o wee mere gị ekpere ka ị kpataba ego. Ọzọkwa, onye ọbụla alụ na aya alụ yaba gị, gbaa mbọ jee ụlọọgwụ, jee lab mara ihe na-aya gị. Ị jee ụlọọgwụ etritibe gị, ị nataba tritment n'ụlọọgwụ, nwetebe enyemaka n'ụlọọgwụ. Mmadụ asịzina gị na alụ yaba gị bịa ka o bikwasa gị aka n'isi ma ọ bikwasa gị aka n'obi, okwuzie okwu ihe na-eme gị ana ịma nje ụlọọgwụ, ịma nwa ọgwụ, gị weta ego ka ọ wee mara gị ekpere. Ọ dị ka ihe mụ na ofu ọyị nwoke na-ekwu, o wee sị na mmụ ya alụ na ahịa na-enweta ma mgbu n'ikpere, o wee nye ya ego ka ọ wee jee ụlọọgwụ. Nwaanyị ewere ego, o jiri ego a wee jee ụlọọgwụ, o jee were ego jee nye pastọ ka pastọ mebere ya ekpere. Pastọ nye ya mmanụ ya ṅụọ, olive oil ya ṅụọ, na ihe na-eme ya anago, were ego tii n'akpa. Oduru ome a pastọ nara odoro ego a bụ onye ori. Unu ekwezina ka onye ori na-eri unu n'ọfịs, unu nọkọta ofu onye anọkọta mepee ego ọrụ n'isi na-eri gị, ị nọrụzie ofu ebe, ịrụcha nyanwa ama njọ ọrụ, i were bebanye isi na iji so seed na iji wee kwụ tait. Ọ nọrọ ofu ebe bụrụ ego na-eri, na-awụ ị na-akpị ya, ọ na-atụ ya, ọ na-eri, ọ na-atụ ya. Unu ekwezina ka mmadụ mepee ụlọ ọrụ n'isi. Onye ọbụla were uche chebe ezigbo echiche. Onye alụlọ onye eri na onye na-ekwu na-ekwusie ike. O nwere ọtụtụ ndị mmadụ nọ n'ụlọ ọgwụ chọrọ enyemaka, ma ndị mụrụ nwa enwere ego eji gbapụta n'ụlọ ọgwụ, ma ndị alụ dị iche iche na aya. Ịchọọ na onwe onye ya enyere aka, ebe a nke ihe eji nyelebegoro ndị mmadụ aka, agbapụtaba ndị mmadụ n'ụlọ ọgwụ, ndị enwere ego, ndị agha azụ n'akwụkwọ karịa akarị. Ọ bụrụ nnọkọta were ego na-enye ofu ejire nọrọ ofu ebe, na-enwe special mental problem, na-enwere onwe mental issue, je nọrọ ofu ebe si na ọ bụzi God, na ọ bụzi Jizọs, na ọ bụzi nke a, na ọ bụzi nke ọzọ, na ọ nwere pawa, na ọ ya eme nke ọ, na ọ ya eme nke ọzọ, na ọ ya emegbu ihe na-eme na ndụ gị agba atụgharịa, na ọ ya emenwu gị isi enweta visa, na ọ ya eme gị eme nke a, na ọ ya eme gị eme nke ọzọ. Unu ekwesịrị ka ụdịrị ndị a mepee ụlọ ọrụ n'isi. Onye alụrụ onye eri na ekpere kachasị mkpa bụ ekpere mmadụ ji aka ya wee kpere onwe ya, kpepụta onwe gị. Achọzina mgbe i jekwuru mmadụ were ego sụọ mmadụ n'aka ka ọ wee kpepụta gị. Jiri aka gị kpepụta onwe gị, jee chọọ ihe ya alụ, jee kpataba ego, jebe ọrụ. Ọ ya bụ mgbe ị ya anwụkwa, enweghị gị hapụrụ ụmụ gị na jenereshọn gị ha ya na-eri, ha wee na-echeta gị. Ọ bụla ịnọcha na wee gbara aka, o nwere ezigbo ihe imepụtara ndị ịmụta, o nwere ezigbo ihe imepụtara jenereshọn gị. Ọzọkwa, ajụ a na-arị ajụba n'ụlọ ọgwụ ebe a, ije ụlọ ọgwụ asị gị ị na onwe ihe ị na-anụ, onwe ihe ị na-afụ.
Ese I say, do you hear voices? Do you see things? Ese I refer, I say, give a psychiatrist. Magana chemical imbalance na brain ya cause oge. O ya mege enough ihe kwesịrị enough na ihe kwesịrị enough. Ona mege na ma panic attack ni egwu a na-atụ gị mgbe niile. Mmadụ gafee egwu anya nwa atụba gị. Oge ọbụla egwu ndị mmadụ na-atụ gị na ha chi igbu gị na ha chi ime gị nke a na ha chi ime gị nke ọzọ. Ihe eji aka gị nweta the lecture. Akụzielu gị ọkọta ihe dị na ya. Iwe marụ na ụmụ ihe ndị a niile nọ n'isi ka ọ dị. Ekwesịna ka mmadụ na-aghọrị gị. Efu ofu ihe mmadụ asị gị weta ego ka ọ meere gị ekpere na-atak na-achị igbu gị. O nwere onye chi igbu gị, o nwere onye na-eme gị ihe ọbụla. So ihe na eze n'ụwa bụ mmadụ ịsụ gị mma gbaa gị egbe ma ọ rie ihe ekwesịrị na iyeri n'ọnụ gị. Ihe taa. Mana ihe ndị ọzọ atụ n'ihe egwu asị na o jide kechie nke nwa na-ekechi nọ n'obodo wee kpọọ afa gị nwa n'obodo oyibo ka a nọ n'obodo wee kpọọ afa na ịma nga n'iru wee nọ n'obodo oyibo wee sị na ịma nga n'iru ịkweta na ọ na-enye gị nsogbu tekwuru ofu onye ekpere ya mebere gị ekpere na ekwuru ajọ okwu n'isi gị ka m gwa gị rụba ọrụ ị na-alụ jisi ike n'ihe ọ bụla ị na-eme onye ndị a niile nwere ihe ọ na-alụ o nwere ihe ọ pụrụ ime gị kwudesi ike na-alụ ọrụ ị na-alụ ọ bụna akwụkwọ ka ị na-eje ị na-eje akwụkwọ ị na-eje ihe na ihe ọ bụla ị na-eme wee na-akpata ego ya nri ọnụ na-eme na-emesie ike hapụ ihe ndị a niile na onwere ihe ọ ya eme gị were anụ gị ihe nkwa ụmụ Igbo ọkwa ka ọra m n'ọnụ jisi ike na ihe ọ bụla ị na-eme na-akwụbakwa aka gị ọtọ na-akwụba aka gị ọtọ na ihe ọ bụla ị na-eme ka ọ wee baalụ gị baalụ ụmụnne gị baalụ obodo gị ndị nọkwa obodo ebe uche na-adị ya ka ọ dị nwa ya anọkọta ebuba na nga ana ozi ebe ahụ asị na life imprisonment ịma nnazibe nna gị na onye ọbụla ya agba mbọ jisi ike n'ihe ọbụla ọ na-arụ na-akwụba aka ya ọtọ emekwa anyị na-echetakwa ndị nọ n'ụlọ na-echetakwa ụmụnne anyị ya ụmụ Igbo wee na-ekwukwe ihe nji wee bido okwu taa onye arụrọ nye eri na ekwesịrị ka mmadụ ghọrịa gị sị gị bịa n'ozu ofu ebe na Chukwu akpọgogo oku ị nazie n'obodo njanọrụ o nwere ihe ya na-arụ edependizie na ejezi ọrụ ejecha ọrụ bata o weta gị rie efu ụzọ efu ụrị ya ihe o weta nye gị rie ị nọrọ ofu ebe ịdịrọ mma ije ọrụ ịdịrọ mma ijije chụcha nke ihe jiri ejire mma ịpụ apụ jeje kpata ego ịdịrọ mma ịpụ apụ jejecha ọrụ ihe arụ ndecha investment ibe gị na-eme ị nọrọ ofu ebe chekwube n'ihe mmadụ ya weta gị ndị obodo oyibo weta ya nye gị rie na ịnọzi n'obodo na-eme ekpere na ịnọzi ebe ị nọ na-eme ekpere mepezi oke ekpere maka na oke ọchịchọ na ego ndị mmadụ na-achọ na-ebute ụmụ ihe ndị a niile na onye alụrọ nye eri na onye na-ekwu na-ekwusi ya ike onye alụrọ nye eri na ekenekwa m unu Sankofm FM Ezemmuo na-ekene unu from USA California ka emesịa